Chimekwela calm down. Abụ m nwa nke gị. Ọ bụ n'afọ Jizọs. Ọ bụ n'ike na ọbara Jizọs. Ọ bụ n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Chukwu onye ebere, mụ na ụmụnne m nọ n'iru gị n'oge awa. Ọ kachasị ndị ọ na-ahịa ahụ. Ọsọ n'igwe a ọ dịla mfe. Ụzọ m gbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m gharịla n'iyi. Anyị ekpere n'afọ Jizọs. Egwu a, this song is in Igbo language. That God should hold us and God should not allow us to fall away from our faith, because the journey is too tough, but He will not allow us to fall astray. He has done a lot in our life. He sacrificed His only begotten Son. He has done so much to let us down at this period of time. It will never happen. But our prayer is answered even before we pray. In Jesus' name, amen. Let's sing this song. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ. Ọlụ Chineke na-alụ n'isi anyị dị ọtụtụ. Anyị apụghị ịkọsị ya, mana ọ na-abụ onye mere ọgọ, o buru ọgọ banye ọfịa. Afọ m onye Chineke gwọrọ ọya mbọsị ya. O were otuto nye ndị ọcha, were otuto nye ọgwụ oyibo. Ọ eziokwu na ị ga-aṅụ ọgwụ, eziokwu na ọtụtụ ihe dị nke na-enyere ndụ aka, mana ị gaghị ewere otuto nye nnu ya. Ke ka ọ ga-esi dị, ọ dịrị mma? Mba. Mana ayịyọ anyị bụ ka Chineke onye na-eme ebere, ka o mere anyị ebere, ka ọ ghara ịbụ na ikpeazụ achọ anyị achọ. Chukwu ekwena tụfịa, ọ ga-ekweme. These days, the children of God is in trouble. Sometimes it is our fault. Sometimes it's the battle. The journey is getting tougher. Mana ayịyọ m bụ ka onye ọbụla nke na-akpọkwu afa Chineke ka ifere ghara ime. Ọ bụrụ na ị ga-eso mkpọkwu afa Chineke, ifere a ga-emenata gị ka m otu. Ifere a ga-eme kwe n'afa Jizọs. Ifere agaghị eme gị na ndụ a. Chineke ga-akpọ ya ụzọ. Chineke ga-emepere gị ụzọ. Agwara m gị ya. Unless mana ọ bụrụ Chukwu anyị na-ekpere, ọ ga-emepe ụzọ. Ụzọ gị ga-akpọpe n'afọ Jizọs. Ọkwa ikpere anyị a, ọkwa ekpere a, anyị ga na-ekpe ya maka ọ na-awụ ọkụ. Ghara ịla n'iyi.
ekwela ka m daa. Abụ m nwa nke gị, nwa gị mgbe okwukwe na-ada. Esekpuru m n'ayọ gị nna. Ụzọ mgbachi onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọ ga-emepe ụzọ anyị ma ekwensu ọ chọrọ ya ma ọ chọrọ ya. Yes. N'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ekwela ekwela ka m daa. Abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Oh, Chineke. Ọrụ ọma niile ruru n'isi m Nara ekele. ghara ịla n'iyi. Ị gaghị akwụsị anyị n'ụzọ. Abụ nwa nke gị Onye ile wee mụọ anyị amụ. Mba, na-ada. ọ ga-ekwe m. Esekpuru m n'ayọ Kwụsị anyị sowe ewu. gị nna. Ụzọ Chineke isi anyị sowe ya. anyị Mụ na ụmụnne m na-eso gị. Ifela agaghị eme anyị ka m otu. n'isi m ghara Oh, ịla n'iyi. ya Chineke, Chineke ọkpara, Chineke mmụọ nsọ, nụrụ ekpele anyị, ma nke ekpele na nzuzo, ma nke ekpele n'ihe. Ife anyị na-ekpe bụ ka ọ dịrị anyị mma, ka ekwensu ghara iji anyị ọchị, ka ndị ajọ mmadụ ghara ịmụ anyị amụ na ndụ a. Yes. Yes. Esekpuru m n'ayọ gị. Oh Lord. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ekwela. Abụ m nwa nke gị. Yes, Lord. Mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri onye nwe anyị meghere m ụzọ. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ekwela ekwela ka Ọkwa ịma na onye ọ dịara mma, abụ nwa nke o gị. chefuo nnyaa, ọ nọ na-ata afụfụ. Esekpuru m Onye ọ dịara mma, o chefuo na echi niile enwere ike afụ galọp, meghepụrụ m ụzọ. o chefuo ikpe ekpele, Ọrụ ọma niile chefuo ịkpọku Chineke, n'isi m ghara ịla n'iyi. chefuo ndị ya na ha, chefuo ndị ya na ha bidoro, ma ndị na-eso enyere ha aka n'ekpele, mana Chineke anaghị echefu. Mana ayịyọ m bụ gị nwa Chineke, kpọtee Meghepụrụ m ụzọ. ikpele na ana, Ọrụ ọma niile ikpele na ana, n'isi m ghara ịla maka ụzọ ka dị anya, ụzọ ka dị anya, mana Chineke ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Amen. Chukwu nna ga-edu anyị n'ije a n'afọ okwukwe m Jizọs. na-ada. Ọ ga-edu gị, Esekpuru m n'ayọ ọ ga-ahapụ gị, ụzọ m gbachiri ọ ga-ahapụ gị. onye nwe m meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka Ị makwa ife ọ lụrụ? ekwela. Abụ m nwa nke gị, nwa gị O nwere okwukwe m na-ada. otu onye mụ na ya na na-ekwu, Esekpuru m n'ayọ gị. ọ sị m na ife ọ fụrụ na ndụ a, Gbachiri onye nwe anyị na onweghị ife ekwensu ga-eme ka ọ napụ ya n'ikpere Chineke. ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile Mana o tere aka, n'isi m ghara ịla o tere aka, onye a na-agwa gị, ruru n'isi m ghara ịla n'iyi. o tere aka, ọ na-ekwu ọzọ, ọ sị na Chineke adịrọ, mana Chineke ekwena ka ndị a na-ekwu ife sọrọ ha nụ. Chineke enetana ha na okwu ọnụ ha, ma
maka ife anyị na-afụ na ndụ a ewezụga Chineke ka anyị efuona, ka anyị efugo, mana amara Chineke, amen. Ekwela dadi ihe ọma imerela n'iyo anamayo gị biko zọziere n'ụzọ ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị, mgbe okwukwe m na-ada esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri onye nwe anyị meghe pụrụ n'ụzọ ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ekwela afọ fitara n'isi m, iwe gbapụta m, ekwela ka ọ laa n'iyi. Chimekwela ekwela dadi m ọma, ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị, mgbe okwukwe m na-ada esekpụrụ m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri onye nwe anyị meghe pụrụ n'ụzọ ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela Ị makwa na Chineke ji ọbara ya wee gbaa anyị na ndụ. abụ m nwa nke gị, Ọbara ahụ a ga-abụ n'efu, mgbe okwukwe m na-ada ka ife niile ọ lụrụ n'isi gị na ndụ a ka ọ bịa na mmezu. ụzọ m gbachiri Echiche obi Chineke na ndụ ọ ga-abịa na mmezu. Ka Chineke mee ebere, ka aka ekwensu bie n'ala. Amen. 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 Chimekwela ka m daa, abụ m nwa nke gị, mgbe okwukwe Ọ bụ n'afọ a Jizọs, esekpụrụ m n'ayọ ọ bụ gị. n'ike na ọbara Jizọs, Ụzọ m gbachiri ọ bụ n'afa Nna meghe na Nwa na Mmụọ Nsọ. ka ọrụ ọma Chukwu onye ebere, n'isi m ghara mụ na ụmụnne m nọ n'iru gị n'oge awa, ọkachasị ndị ọ na-ahịa ahụ ọsọ eluigwe a. Ọ dịla mfe, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. anyị ekpere n'afa Jizọs. Ọma niile lụrụ n'isi m Egwu a, this song is in Igbo language, Chimekwela ka m daa, ekwela that God should hold us and God should not allow us to fall away from our faith, because the journey is too tough, but He will not allow us to fall astray. He has done a lot in our life. He sacrificed His only begotten Son. He has done so much to let us down at this period of time. It will never happen. But our prayer is answered even before we pray. In Jesus' name, amen. Let's sing this song. Chimekwela ka m daa, ekwela abụ nwa nke gị. Yes, mgbe okwukwe m na-ada esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma
ọlụ Chineke na-alụ n'isi anyị dị ọtụtụ. Anyị apụghị ịkọsị ya, mana ọ na-abụ onye mere ọgọ, o buru ọgọ banye ọfịa. Afọ m onye Chineke gwọrọ ọya mbọsị ya, o were otuto nye ndị ọcha, were otuto nye ọgwụ oyibo. Ọ eziokwu na ị ga-aṅụ ọgwụ, eziokwu na ọtụtụ ihe dị nke na-enyere ndụ aka, mana ị gaghị ewere otuto nye nne ya. Ke ka ọ ga-esi dị, ọ dịrị mma? Mba. Mana ayịyọ anyị bụ ka Chineke onye na-eme ebere, ka o mere anyị ebere, ka ọ ghara ịbụ na ikpeazụ achọ anyị achọ, Chukwu ekwena tụfịa, ọ ga-ekweme. These days, the children of God is in trouble. Sometimes it is our fault. Sometimes it's the battle. The journey is getting tougher. Mana ayịyọ m bụ ka onye ọbụla nke na-akpọkwa afa Chineke ka ifere ghara ime. Ọ bụrụ na ị ga-eso mkpọkụ afa Chineke, ifere a ga-emenatago kama otu. Ifere a ga-eme kwe n'afa Jizọs. Ifere agaghị eme gị na ndụ a. Chineke ga-akpọ ya ụzọ. Chineke ga-emepere gị ụzọ. Agwara m gị ya. Unless mana ọ bụrụ Chukwu anyị na-ekpere, ọ ga-emepe ụzọ. Ụzọ gị ga-akpọpe n'afa Jizọs. Ọkwa ikpere anyị a, ọkwa ekpere a, anyị ga na-ekpe ya maka ọ na-awụ ọkụ. Ghara ịla n'iyi. Ekwela ka m daa. Abụ m nwa nke gị, nwa gị mgbe okwukwe na-ada. Esekpuru m n'ayọ gị nna. Ụzọ mgbachi onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọ ga-emepe ụzọ anyị ma ekwensu ọ chọrọ ya, ma ọ chọrọ ya. Yes. N'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ekwela ka m daa. Abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. O Chineke, nara ekele. Ị gaghị akwụsị anyị n'ụzọ. Onye ile wee mụọ anyị amụ. Mba, ọ ga-ekwe m. Ọkwa isi anyị sowe. Chineke isi anyị sowe. Mụ na ụmụnne m na-eso gị. Ifela ga-eme anyị ka m otu. Chineke ọkpara, Chineke mmụọ nsọ, nụrụ ekpele anyị, ma nke ekpele na nzuzo, ma nke ekpele n'ihe. Ife anyị na-ekpe bụ ka ọ dịrị anyị mma. Ekwensu ghara iji anyị ọchị, ka ndị ajọ mmadụ ghara ịmụ anyị amụ na ndụ a. Yes. Yes. Oh Lord. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela, ekwela, abụ m nwa nke gị. Yes, Lord. Mgbe okwukwe m na-ada, esekpuru m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri, onye nwe meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile
ọkwa ịma na onye ọ dịara mma o chefuo nya ọ nọ na-ata afụfụ. Onye ọ dịara mma o chefuo na echi niile enwere ike afụ galọp, o chefuo ikpe ekpere, chefuo ịkpọku Chineke, chefuo ndị enyi ha, chefuo ndị ya na ha bidoro, ma ndị na-eso enyere ha aka n'ekpere. Mana Chineke anaghị echefu. Mana ahịhịọ m bụ gị nwa Chineke, kpọtee ikpele n'ana, ikpele n'ana, maka ụzọ ka dị anya, ụzọ ka dị anya. Mana Chineke ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Amen. Chukwunna ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Ọ ga-edu gị, ọ ga-ahapụ gị, ọ ga-ahapụ gị. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ị makwa ife ọ lụrụ? O nwere otu onye mụ na ya na-ekwu, ọ sị m na ife ọ fụrụ na ndụ a, na onwe ife ekwensu ga-eme ka ọ napụ ya n'ikpere Chineke. Mana o tere aka, onye a na-agwa gị, o tere aka, ọ na-ekwu ọzọ, ọ sị na Chineke adịrọ. Mana Chineke ekwena ka ndị a na-ekwu ife sọrọ ha nụ. Chineke enetana ha na okwu ọnụ ha. Maka ife anyị na-afụ na ndụ a, ewezuga Chineke, ka anyị efuona, ka anyị efugo. Mana amara Chineke, amen. Ekwela dadi o, ihe ọma imerela n'iyo. Anamayo gị, biko zọziere n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela, ekwela, afọ fitara n'isi m, iwe gbapụta m. Ekwela ka ọ laa n'iyi. Chimekwela, ekwela, dadi m ọma, ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị, nna. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela Ị makwa na Chineke ji ọbara ya wee gbaa anyị na ndụ. Ọbara ahụ a ga-abụ n'efu. Ka ife niile ọ lụrụ n'isi gị na ndụ a, ka ọ bịa na mmezu. Echiche odi Chineke na ndụ, ọ ga-abịa na mmezu. Ka Chineke mee ebere, ka aka ekwensu bie n'ala. Amen. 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 Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe
Ọ bụ n'afọ Jizọs. esekpuru m na ya Ọ bụ n'ike na ọbara Jizọs. ụzọ m gbachiri Ọ bụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Chukwu onye ebele, n'isi m mụ na ụmụnne m nọ n'iru gị n'oge awa. Ọkachasị ndị ọ na-ahịa ahụ, ọsọ eluigwe a ọ dịla mfe. esekpuru m na ya gị ụzọ m gbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ ọrụ ọma niile lụrụ n'isi m gharịla n'iyi Anyị ekpere n'afa Jizọs. ọma niile lụrụ n'isi m Egwu a, this song is in Igbo language. chimekwela kanda ekwela That God should hold us and God should not allow us to fall away from our faith, because the journey is too tough. But He will not allow us to fall astray. He has done a lot in our life. He sacrificed His only begotten Son. He has done so much to let us down at this period of time. It will never happen. But our prayer is answered even before we pray. In Jesus' name. Amen. Let's sing this song. chimekwela kanda ekwela abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada esekpuru m n'ayọ gị ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi ọrụ ọma niile lụrụ Ọlụ Chineke na-alụ n'isi anyị dị ọtụtụ. ekwela chimekwela Anyị apụghị ịkọsị ya, abụ nwa nke gị mana ọ na-abụ onye meghere ọgọ, kwe na-ada o buru ọgọ banye ọfịa. mụ n'ayọ gị nna Afọ m onye Chineke gwọrọ ọya mbọsị ya. anyị meghepụrụ ụzọ O were otuto nye ndị ọcha, were otuto nye ọgwụ oyibo. Ọ eziokwu na ị ga-aṅụ ọgwụ, eziokwu na ọtụtụ ihe dị nke na-enyere ndụ aka, mana ị gaghị ewere otuto nye nne ya. esekpuru m n'ayọ gị Ke ka ọ ga-esi dị, ọ dịrị na mma. Mba, mana ayịyọ anyị bụ ka Chineke onye na-eme ebere, n'isi m ka o mere anyị ebere, ka ọ ghara ịbụ na ikpeazụ achọ anyị achọ. Chukwu ekwena tụfịa, ọ ga-ekweme. n'ayọ gị ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ These days, the children of God is in trouble. Sometimes it is our fault. Sometimes it's the battle. The journey is getting tougher. Mana ayịyọ m bụ ka onye ọbụla nke na-akpọkwu afa Chineke ka ifere ghara ime. Ọ bụrụ na ị ga-eso mkpọkwu afa Chineke a, ifere a ga-emenata gị ka m otu. Ifere a ga-eme kwe n'afa Jizọs. Ifere agaghị eme gị na ndụ a. Chineke ga-akpọ ya ụzọ gị. Chineke ga-emepere gị ụzọ. Agwara m gị ya. Unless mana ọ bụrụ Chukwu anyị na-ekpere, ọ ga-emepe ụzọ gị. Ụzọ gị ga-akpọpe n'afa Jizọs. Ọkwa ikpere anyị a, ọkwa ekpere a anyị ga na-ekpe ya maka ọ na-awụ ọkụ ghara ịla n'iyi. ekwela ka m daa abụ m nwa nke gị nwa gị mgbe okwukwe m na-ada esekpuru m
na-ayọ gị nna ụzọ mgbachi onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọ ga-emepe ụzọ anyị ma ekwensu ọ chọrọ ya ma ọ chọrọ ya. Yes. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ekwela ha ekwela ka m daa. Abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada. Esekpụrụ m n'ayọ gị ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. O Chineke, Ọrụ ọma niile rụrụ n'isi nara ekele. Chimekwela Ị gaghị akwụsị anyị n'ụzọ. abụ nwa nke gị Onye ile wee mụọ anyị amụ. Mba, na-ada. ọ ga-ekwe m. Esekpụrụ m n'ayọ Isi anyị sowe gị nna ụzọ Chineke, isi anyị sowe ya. Mụ na ụmụnne m na-eso gị. Ifela agaghị eme anyị ka m otu. n'isi m ghara Oh, ịla n'iyi. ya Chineke na Chineke Ọkpara, Chineke Mmụọ Nsọ, nụrụ ekpere anyị, ma nke ekpere na nzuzo, ma nke ekpere n'ihe. Ife anyị na-ekpe bụ ka ọ dịrị anyị mma, ekwensu ghara iji anyị ọchị, ka ndị ajọ mmadụ ghara ịmụ anyị amụ na ndụ a. Yes. Yes. Esekpụrụ m n'ayọ gị Oh Lord. ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ekwela abụ m nwa nke gị. Yes Lord. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị nna ụzọ m gbachiri onye nwe anyị meghere m ụzọ. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ekwela chimekwela ka m Ọkwa ịma na onye ọ dịara mma, abụ nwa nke gị o chefuo nnyaa ọ nọ na-ata afụfụ. esekpụrụ m Onye ọ dịara mma, o chefuo na echi niile enwere ike afụ galọp, meghepụrụ m ụzọ. o chefuo ikpe ekpere, Ọrụ ọma niile chefuo ịkpọku Chineke, isi m ghara ịla n'iyi. chefuo ndị enyi ha, chefuo ndị ya na ha bidoro, ma ndị na-eso enyere ha aka n'ekpere. Mana Chineke anaghị echefu. Mana ayịyọ m bụ gị nwa Chineke, kpọtee Meghepụrụ m ụzọ. ikpele na ana, Ọrụ ọma niile ikpele na ana, isi m ghara ịla maka ụzọ ka dị anya, ụzọ ka dị anya. Mana Chineke ga-edu anyị n'ije a n'afa Jizọs. Amen. Chukwu Nna ga-edu anyị n'ije a n'afa okwukwe Jizọs. m na-ada. Ọ ga-edu gị, Esekpụrụ m n'ayọ ọ ga-ahapụ gị, ụzọ m gbachiri ọ ga-ahapụ gị. onye nwe m meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka Ị makwa ife ọ lụrụ? ekwela abụ m nwa nke gị nwa gị O nwere okwukwe m na-ada. otu onye mụ na ya na na-ekwu, Esekpụrụ m n'ayọ gị ọ sị m na ife ọ fụrụ na ndụ a, gbachiri onye nwe anyị na o nweghị ife ekwensu ga-eme ka ọ napụ ya n'ikpere Chineke. ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile Mana o tere aka, n'isi m ghara ịla o tere aka, onye a na-agwa gị, ruru n'isi m ghara ịla n'iyi. o tere aka, ọ na-ekwu ọzọ, ọ sị na Chineke adịrọ. Mana Chineke ekwena ka ndị a na-ekwu ife sọrọ ha nụ. Chineke enetana ha na okwu ọnụ ha, maka ife anyị na-afụ na ndụ a ewezụga Chineke, ha, ka anyị efuona, ka anyị efugo. Mana amara Chineke
Amen. Ekwela dadi o, ihe ọma imerela n'iyo. Anamayo gị, biko zọziere n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela, ekwela, afọ fitara n'isi m. Iwe gbapụta m. Yes, Lord. Ekwela ka ọ laa n'iyi. Chimekwela, ekwela, dadi m ọma. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela Ị makwa na Chineke ji ọbara ya wee gbaa anyị na ndụ. abụ m nwa nke gị. Ọbara ahụ a ga-abụ n'efu. Mgbe okwukwe m na-ada, Ka ife niile ọ lụrụ n'isi gị na ndụ a, ka ọ bịa na mmezu. ụzọ m gbachiri, Echiche obi Chineke na ndụ ọ ga-abịa na mmezu. Ka Chineke mee ebere, ka aka ekwensu bie n'ala. Amen. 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 Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe Ọ bụ n'afọ a Jizọs. esekpụrụ m n'ayọ Ọ bụ gị. n'ike na ọbara Jizọs. Ụzọ m gbachiri, Ọ bụ n'afa Nna meghepụrụ na Nwa na Mmụọ Nsọ. ka ọrụ ọma Chukwu onye ebere, n'isi m ghara mụ na ụmụnne m nọ n'iru gị n'oge awa. Ọ kachasị ndị ọ na-ahịa ahụ. Ọsọ eluigwe a ọ dịla mfe. esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Anyị ekpere n'afa Jizọs. Ọrụ ọma niile lụrụ n'isi m Egwu a, this song is in Igbo language. Chimekwela ka m daa, ekwela That God should hold us and God should not allow us to fall away from our faith, because the journey is too tough. But He will not allow us to fall astray. He has done a lot in our life. He sacrificed His only begotten Son. He has done so much to let us down at this period of time. It will never happen. But our prayer is answered even before we pray. In Jesus' name, amen. Let's sing this song. Chimekwela ka m daa, ekwela, abụ nwa nke gị. Yes. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile
ọlụ Chineke na-alụ n'isi anyị dị ọtụtụ. Anyị apụghị ịkọsị ya, mana ọ na-abụ onye mere ọgọ, o buru ọgọ banye ọfịa. Afọ m onye Chineke gwọrọ ọya mbọsị ya, o were otuto nye ndị ọcha, were otuto nye ọgwụ oyibo. Ọ eziokwu na ị ga-aṅụ ọgwụ, eziokwu na ọtụtụ ihe dị nke na-enyere ndụ aka, mana ị gaghị ewere otuto nye nne ya. Ke ka ọ ga-esi dị? Ọ dịrọ na mma? Mba. Mana ayịyọ anyị bụ ka Chineke onye na-eme ebere, ka o mere anyị ebere, ka ọ ghara ịbụ na ikpeazụ achọ anyị achọ, Chukwu ekwena tụfịa, ọ ga-ekweme. These days, the children of God is in trouble. Sometimes it is our fault, sometimes it's the battle. The journey is getting tougher. Mana ayịyọ m bụ ka onye ọbụla nke na-akpọkwa afa Chineke ka ifere ghara ime. Ọ bụrụ na ị ga-eso mkpọkụ afa Chineke a, ifere a ga-emenata gị kama otu. Ifere a ga-eme kwe n'afa Jizọs. Ifere agaghị eme gị na ndụ a. Chineke ga-akpọ ya ụzọ. Chineke ga-emepere gị ụzọ. Agwara m gị ya. Unless mana ọ bụrụ Chukwu anyị na-ekpere, ọ ga-emepe ụzọ. Ụzọ gị ga-akpọpe n'afa Jizọs. Ọkwa ikpere anyị a, ọkwa ekpere a, anyị ga na-ekpe ya maka ọ na-awụ ọkụ. Ghara ịla n'iyi. Ekwela ka m daa. Abụ m nwa nke gị, nwa gị mgbe okwukwe na-ada. Esekpuru m n'ayọ gị nna. Ụzọ mgbachi onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọ ga-emepe ụzọ anyị ma ekwensu ọ chọrọ ya ma ọ chọrọ ya. Yes. N'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ekwela Chimekwela ka m daa. Abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. O Chineke. Ọrụ ọma niile nara ekele. Ị gaghị akwụsị anyị n'ụzọ. Onye ile wee mụọ anyị amụ. Mba, ọ ga-ekwe m. Ọkwa isi anyị sowe. Chineke isi anyị sowe. Mụ na ụmụnne m na-eso gị. Ifela ga-eme anyị ka m otu. Chineke ọkpara, Chineke mmụọ nsọ, nụrụ ekpele anyị, ma nke ekpele na nzuzo, ma nke ekpele n'ihe. Ife anyị na-ekpe bụ ka ọ dịrị anyị mma, ekwensu ghara iji anyị ọchị, ka ndị ajọ mmadụ ghara ịmụ anyị amụ na ndụ a. Yes. Yes. Oh Lord. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela, ekwela, abụ m nwa nke gị. Yes, Lord. Mgbe okwukwe m na-ada, esekpuru m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri, onye nwe meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile
ọkwa ịma na onye ọ dịara mma o chefuo nya ọ nọ na-ata afụfụ. Onye ọ dịara mma o chefuo na echi niile enwere ike afụ galọp, o chefuo ikpe ekpere, chefuo ịkpọku Chineke, chefuo ndị enyi ha, chefuo ndị ya na ha bidoro, ma ndị na-eso enyere ha aka n'ekpere. Mana Chineke anaghị echefu. Mana ayịyọ m bụ gị nwa Chineke, kpọtee ikpele na ana, ikpele na ana, maka ụzọ ka dị anya, ụzọ ka dị anya. Mana Chineke ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Amen. Chukwu nna ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Ọ ga-edu gị, ọ ga-ahapụ gị, ọ ga-ahapụ gị. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ị makwa ife ọ lụrụ? O nwere otu onye mụ na ya na-ekwu okwu. Ọ sị m na ife ọ fụrụ na ndụ a, na onwe ife ekwensu ga-eme ka ọ napụ ya n'ikpere Chineke. Mana o tere aka onye a na-agwa gị, o tere aka ọ na-ekwu ọzọ. Ọ sị na Chineke adịrọ, mana Chineke ekwena ka ndị a na-ekwu ife sọrọ ha nụ. Chineke enetana ha na okwu ọnụ ha, maka ife anyị na-afụ na ndụ a ewezụga Chineke, ka anyị efuona, ka anyị efugo. Mana amara Chineke, amen. Ekwela dadi o, ihe ọma imerela n'iyo. Anamayo gị, biko zọziere n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri onye nwe anyị, meghe pụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela, ekwela afọ fitara n'isi m, iwe gbapụta m. Ekwela ka ọ laa n'iyi. Chimekwela, ekwela dadi m ọma. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri onye nwe anyị, meghe pụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela Ị makwa na Chineke ji ọbara ya wee gbaa anyị na ndụ. abụ m nwa nke gị. Ọbara ahụ a ga-abụ n'efu. Mgbe okwukwe m na-ada, Ka ife niile ọ lụrụ n'isi gị na ndụ a, ka ọ bịa na mmezu. ụzọ m gbachiri Echiche obi Chineke na ndụ ọ ga-abịa na mmezu. Ka Chineke mee ebere, ka aka ekwensu bie n'ala. Amen. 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 Chimekwela ka m daa, abụ m nwa nke gị.
Ọ bụ n'afọ Jizọs. esekpuru m na ya Ọ bụ n'ike na ọbara Jizọs. ụzọ m gbachiri Ọ bụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Chukwu onye ebele, n'isi m mụ na ụmụnne m nọ n'iru gị n'oge awa. Ọkachasị ndị ọ na-ahịa ahụ, ọsọ eluigwe a ọ dịla mfe. esekpuru m na ya gị ụzọ m gbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ ọrụ ọma niile lụrụ n'isi m gharịla n'iyi Anyị ekpere n'afa Jizọs. ọma niile lụrụ n'isi m Egwu a, this song is in Igbo language. chimekwela kanda ekwela That God should hold us and God should not allow us to fall away from our faith, because the journey is too tough. But He will not allow us to fall astray. He has done a lot in our life. He sacrificed His only begotten Son. He has done so much to let us down at this period of time. It will never happen. But our prayer is answered even before we pray. In Jesus' name, amen. Let's sing this song. chimekwela kanda ekwela hapụ nwa nke gị mgbe okwukwe m na-ada esekpuru m n'ayọ gị ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi ọrụ ọma niile lụrụ Ọlụ Chineke na-alụ n'isi anyị dị ọtụtụ. ekwela chimekwela Anyị apụghị ịkọsị ya, hapụ nwa nke gị mana ọ na-abụ onye meghere ọgọ, kwe m na-ada o buru ọgọ banye ọfịa. mụ n'ayọ gị n'ayọ gị nna Afọ m onye Chineke gwọrọ ọya mbọsị ya, anyị meghepụrụ m ụzọ o were otuto nye ndị ọcha, ọma niile lụrụ were otuto nye ọgwụ oyibo. Ọ eziokwu na ị ga-aṅụ ọgwụ, kwa eziokwu na ọtụtụ ihe dị nke na-enyere ndụ aka, mana ị gaghị ewere otuto nye nne ya. esekpuru m n'ayọ gị Ke ka ọ ga-esi dị, ọ dịrị nụ mma? Mba. Mana ayịyọ anyị bụ ka Chineke onye na-eme ebere, n'isi m ka o mere anyị ebere, ka ọ ghara ịbụ na ikpeazụ achọ anyị achọ. Chukwu ekwena tụfịa, ọ gaghị ekwe mee. n'ayọ gị ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ These days, the children of God is in trouble. Sometimes it is our fault. Sometimes it's the battle. The journey is getting tougher. Mana ayịyọ m bụ ka onye ọbụla nke na-akpọkwu afa Chineke ka ifere ghara ime. Ọ bụrụ na ị ga-eso mkpọkwu afa Chineke a, ifere a ga-emenata gị ka m otu. Ifere a ga-eme kwe n'afa Jizọs. Ifere agaghị eme gị na ndụ a. Chineke ga-akpọ ya ụzọ gị. Chineke ga-emepere gị ụzọ. Agwara m gị ya. Unless mana ọ bụrụ Chukwu anyị na-ekpere, ọ ga-emepe ụzọ. Ụzọ gị ga-akpọpe n'afa Jizọs. Ọkwa ikpere anyị a, ọkwa ekpere a, anyị ga na-ekpe ya maka ọ na-awụ ọkụ ghara ịla n'iyi. ekwela ka m daa abụ m nwa nke gị nwa gị mgbe okwukwe m na-ada esekpuru
ga-emepe ụzọ anyị ma ekwensu ọ chọrọ ya ma ọ chọrọ ya. Yes. N'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ekwela Chime ekwela ka m daa. Abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Oh, Chineke. Ọrụ ọma niile rụrụ n'isi m Nara ekele. ghara ịla n'iyi. Chime ekwela Ị gaghị akwụsị anyị n'ụzọ. abụ nwa nke gị Onye ile wee mụọ anyị amụ. Mba, na-ada. ọ ga-ekwe m. Esekpuru m n'ayọ Isi anyị sowe ewu. gị na ụzọ Chineke isi anyị sowe ewu. anyị meghepụrụ Mụ na ụmụnne m na-eso gị. Ifela agaghị eme anyị ka m otu. n'isi m ghara Oh, ịla n'iyi. ya. Chineke na Chineke ọkpara, Chineke mmụọ nsọ, nụrụ ekpere anyị, ma nke ekpere na nzuzo, ma nke ekpere n'ihe. Ife anyị na-ekpe bụ ka ọ dịrị anyị mma. Ekwensu ghara iji anyị ọchị. Ka ndị ajọ mmadụ ghara ịmụ anyị amụ na ndụ a. Yes. Yes. Esekpuru m n'ayọ gị. Oh Lord. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chime ekwela abụ m nwa nke gị. Yes, Lord. Mgbe okwukwe m na-ada, esekpuru m n'ayọ gị na ụzọ m gbachiri onye nwe anyị meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ekwela Chime ekwela ka m ọkwa ịma na onye ọ dịara mma abụ nwa nke o gị. chefuo nya ọ nọ na-ata afụfụ. Esekpuru m Onye ọ dịara mma o chefuo na echi niile enwere ike afụ galọp. meghepụrụ m ụzọ. O chefuo ikpe ekpere, Ọrụ ọma niile chefuo ịkpọku Chineke, n'isi m ghara ịla n'iyi. chefuo ndị ya na ha, chefuo ndị ya na ha bidoro, ma ndị na-eso enyere ha aka n'ekpere. Mana Chineke anaghị echefu. Mana ayịyọ m bụ gị nwa Chineke, kpọtee Meghepụrụ m ụzọ. ikpele na ana, Ọrụ ọma niile ikpele na ana, n'isi m ghara ịla maka ụzọ ka dị anya, ụzọ ka dị anya. Mana Chineke ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Amen. Chukwu nna ga-edu anyị n'ije a n'afọ okwukwe Jizọs. m na-ada. Ọ ga-edu gị, Esekpuru m n'ayọ ọ ga-ahapụ gị, ụzọ m gbachiri ọ ga-ahapụ gị. onye nwe m meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chime ekwela ka Ị makwa ife ọ lụrụ? ekwela abụ m nwa nke gị, nwa gị O nwere okwukwe m na-ada. otu onye mụ na ya na na-ekwu, Esekpuru m n'ayọ gị ọ sị m na ife ọ fụrụ na ndụ a gbachiri onye nwe anyị na onweghị ife ekwensu ga-eme ka ọ napụ ya n'ikpere Chineke. ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile Mana o tere aka, n'isi m ghara ịla o tere aka, onye a na-agwa gị, ruru n'isi m ghara ịla n'iyi. o tere aka, ọ na-ekwu ọzọ, ọ sị na Chineke adịrọ. Mana Chineke ekwena ka ndị a na-ekwu ife sọrọ ha nụ. Chineke enetana ha na okwu ọnụ ha. Maka ife anyị na-afụ na ndụ a ewezụga Chineke, ha, ka anyị efuona, ka anyị efugo. Mana amara Chineke, amen. Ekwela dadi o, ihe ọma i merela n'iyi o.
ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela, ekwela afọ fitara n'isi m, iwe gbapụta m. Yes, Lord. Ekwela ka ọ laa n'iyi. Chimekwela, ekwela dadi m ọma. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Ma okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela Ị makwa na Chineke ji ọbara ya wee gbaa anyị na ndụ. abụ m nwa nke gị. Ọbara ahụ a ga-abụ n'efu. Mgbe okwukwe m na-ada, Ka ife niile ọ lụrụ n'isi gị na ndụ a ka ọ bịa na mmezu. ụzọ m gbachiri, Echiche odi Chineke na ndụ ọ ga-abịa na mmezu. Ka Chineke mee ebere ka aka ekwensu bie n'ala. Amen. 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 Chimekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe Ọ bụ n'afọ Jizọs. esekpụrụ m n'ayọ Ọ bụ gị. n'ike na ọbara Jizọs. Ụzọ m gbachiri, Ọ bụ n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. ka ọrụ ọma Chukwu onye ebere, n'isi m ghara mụ na ụmụnne m nọ n'iru gị n'oge ụwa. Ọkachasị ndị ọ na-ahịa ahụ, ọsọ eluigwe a ọ dịla mfe. esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Anyị ekpere n'afa Jizọs. Ọma niile lụrụ n'isi m Egwu a, this song is in Igbo language. Chimekwela ka m daa, ekwela That God should hold us and God should not allow us to fall away from our faith, because the journey is too tough, but He will not allow us to fall astray. He has done a lot in our life. He sacrificed His only begotten Son. He has done so much to let us down at this period of time. It will never happen. But our prayer is answered even before we pray. In Jesus' name, amen. Let's sing this song. Chimekwela ka m daa, ekwela abụ nwa nke gị. Yes. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri, onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara n'ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ Ọlụ Chineke na-alụ n'isi anyị dị ọtụtụ. ekwela, chimekwela Anyị apụghị ịkọsị ya, abụ nwa nke gị. mana ọ na-abụ onye mere ọgọ, Kwe na-ada,
o buru ọgọ banye ọfịa. Afọ m onye Chineke gwọrọ ọya mbọsị ya. O were otuto nye ndị ọcha, were otuto nye ọgwụ oyibo. Ọ eziokwu na ị ga-aṅụ ọgwụ, eziokwu na ọtụtụ ihe dị nke na-enyere ndụ aka, mana ị gaghị ewere otuto nye nne ya. Ke ka ọ ga-esi dị, ọ dịrị mma. Mba, mana ayịyọ anyị bụ ka Chineke onye na-eme ebere, ka o mere anyị ebere, ka ọ ghara ịbụ na ikpeazụ achọ anyị achọ, Chukwu ekwena tụfịa, ọ ga-ekweme. These days, the children of God is in trouble. Sometimes it is our fault. Sometimes it's the battle. The journey is getting tougher. Mana ayịyọ m bụ ka onye ọbụla nke na-akpọkwu afa Chineke ka ifere ghara ime. Ọ bụrụ na ị ga-eso mkpọkwu afa Chineke a, ifere a ga-emenata gị ka m otu. Ifere a ga-eme kwe n'afa Jizọs. Ifere agaghị eme gị na ndụ a. Chineke ga-akpọ ya ụzọ. Chineke ga-emepere gị ụzọ. Agwara m gị ya. Unless mana ọ bụrụ Chukwu anyị na-ekpere, ọ ga-emepe ụzọ. Ụzọ gị ga-akpọpe n'afa Jizọs. Ọkwa ikpere anyị a, ọkwa ekpere a anyị ga na-ekpe ya maka ọ na-awụ ọkụ. Ghara ịla n'iyi. Ekwela ka m daa. Abụ m nwa nke gị, nwa gị mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị nna. Ụzọ mgbachi onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọ ga-emepe ụzọ anyị ma ekwensu ọ chọrọ ya ma ọ chọrọ ya. Yes. N'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ekwela Chimekwela ka m daa. Abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. O Chineke. Ọrụ ọma niile nara ekele. Ị gaghị akwụsị anyị n'ụzọ. Onye ile wee mụọ anyị amụ. Mba, ọ ga-ekwe m. Ọkwa isi anyị sowe. Chineke isi anyị sowe. Mụ na ụmụnne m na-eso gị. Ifela agaghị eme anyị ka m otu. Chineke na Chineke ọkpara, Chineke mmụọ nsọ, nụrụ ekpele anyị, ma nke ekpele na nzuzo, ma nke ekpele n'ihe. Ife anyị na-ekpe bụ ka ọ dịrị anyị mma, ekwensu ghara iji anyị ọchị, ka ndị ajọ mmadụ ghara ịmụ anyị amụ na ndụ a. Yes. Yes. Oh Lord. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela, ekwela, abụ m nwa nke gị. Yes, Lord. Mgbe okwukwe m na-ada, esekpuru m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri, onye nwe meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ruru
ịma na onye ọ dịara mma o chefuo nya ọ nọ na-ata afụfụ. Onye ọ dịara mma o chefuo na echi niile enwere ike afụ galọp, o chefuo ikpe ekpere, chefuo ịkpọku Chineke, chefuo ndị enyi ha, chefuo ndị ya na ha bidoro, ma ndị na-eso enyere ha aka n'ekpere. Mana Chineke anaghị echefu. Mana ayịyọ m bụ gị nwa Chineke, kpọtee ikpele n'ana, ikpele n'ana, maka ụzọ ka dị anya, ụzọ ka dị anya. Mana Chineke ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Amen. Chukwu nna ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Ọ ga-edu gị, ọ ga-ahapụ gị, ọ ga-ahapụ gị. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ị makwa ife ọ lụrụ? O nwere otu onye mụ na ya na-ekwu okwu. Ọ sị m na ife ọ fụrụ na ndụ a, na o nweghị ife ekwensu ga-eme ka ọ napụ ya n'ikpere Chineke. Mana o tere aka onye a na-agwa gị, o tere aka ọ na-ekwu ọzọ. Ọ sị na Chineke adịrọ, mana Chineke ekwena ka ndị a na-ekwu ife sọrọ ha nụ. Chineke enetana ha na okwu ọnụ ha, maka ife anyị na-afụ na ndụ a ewezụga Chineke, ka anyị efuona, ka anyị efugo. Mana amara Chineke, amen. Ekwela dadi o, ihe ọma imerela n'iyo. Ana m ayọ gị, biko zọziere n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chi m ekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị. Ụzọ m gbachiri onye nwe anyị, meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chi m ekwela afọ fitara n'isi m, iwe gbapụta m. Ekwela ka ọ laa n'iyi. Chi m ekwela dadi m ọma. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chi m ekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe m na-ada, esekpụrụ m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri onye nwe anyị, meghepụrụ n'ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chi m ekwela Ị makwa na Chineke ji ọbara ya wee gbaa anyị na ndụ. abụ m nwa nke gị. Ọbara ahụ a ga-abụ n'efu. Mgbe okwukwe m na-ada, Ka ife niile ọ lụrụ n'isi gị na ndụ a, ka ọ bịa na mmezu. ụzọ m gbachiri Echiche obi Chineke na ndụ ọ ga-abịa na mmezu. Ka Chineke mee ebere, ka aka ekwensu bie n'ala. Amen. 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 Chi m ekwela ka m daa, abụ m nwa nke gị. Mgbe okwukwe
Ọ bụ n'afọ Jizọs. Ọ bụ n'ike na ọbara Jizọs. Ọ bụ n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Chukwu onye ebere, mụ na ụmụnne m nọ n'iru gị n'oge awa, ọkachasị ndị ọ na-ahịa ahụ. Ọsọ n'igwe a ọ dịla mfe. Ụzọ m gbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m gharịla n'iyi. Anyị ekpere n'afọ Jizọs. Egwu a, this song is in Igbo language. That God should hold us and God should not allow us to fall away from our faith, because the journey is too tough, but He will not allow us to fall astray. He has done a lot in our life. He sacrificed His only begotten Son. He has done so much to let us down at this period of time. It will never happen. But our prayer is answered even before we pray. In Jesus' name, amen. Let's sing this song. Ọlụ Chineke na-alụ n'isi anyị dị ọtụtụ. Anyị apụghị ịkọsị ya, mana ọ na-abụ onye mere ọgọ, o buru ọgọ banye ọfịa. Afọ m onye Chineke gwọrọ ọya mbọsị ya, o were otuto nye ndị ọcha, were otuto nye ọgwụ oyibo. Ọ eziokwu na ị ga-aṅụ ọgwụ, eziokwu na ọtụtụ ihe dị nke na-enyere ndụ aka, mana ị gaghị ewere otuto nye nne ya. Ke ka ọ ga-esi dị, ọ dịrọ mma? Mba. Mana ayịyọ anyị bụ ka Chineke onye na-eme ebere, ka o mere anyị ebere, ka ọ ghara ịbụ na ikpeazụ achọ anyị achọ. Chukwu ekwena tụfịa, ọ ga-ekweme. These days, the children of God is in trouble. Sometimes it is our fault. Sometimes it's the battle. The journey is getting tougher. Mana ayịyọ m bụ ka onye ọbụla nke na-akpọkwu afa Chineke ka ifere ghara ime. Ọ bụrụ na ị ga-eso mkpọkwu afa Chineke, ifere a ga-emenatago kama otu. Ifere a ga-eme kwe n'afa Jizọs. Ifere agaghị eme gị na ndụ a. Chineke ga-akpọ ya ụzọ. Chineke ga-emepere gị ụzọ. Agwara m gị ya. Unless mana ọ bụrụ Chukwu anyị na-ekpere, ọ ga-emepe ụzọ. Ụzọ gị ga-akpọpe n'afọ Jizọs. Ọkwa ikpere anyị a, ọkwa ekpere a, anyị ga na-ekpe ya maka ọ na-awụ ọkụ. Ghara ịla n'iyi. Ekwela ka m daa. Abụ m nwa nke gị, nwa gị, mgbe okwukwe m na-ada. Esekpuru
ga-emepe ụzọ anyị ma ekwensu ọ chọrọ ya ma ọ chọrọ ya. Yes. N'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile ị rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ekwela ekwela ka m daa. Abụ nwa nke gị mgbe okwukwe m na-ada. Esekpuru m n'ayọ gị. Ụzọ mgbachiri onye nwe anyị meghepụrụ m ụzọ. Oh, Chineke. Ọrụ ọma niile ị rụrụ n'isi m Nara ekele. ghara ịla n'iyi. Ị gaghị akwụsị anyị n'ụzọ. Onye ile wee mụọ anya mụ. Mba, ọ ga-ekwe m. Ọkwa isi anyị sowe ewu. Chineke isi anyị sowe ewu. Mụ na ụmụnne m na-eso gị. Ifela agaghị eme anyị ka m otu. Oh, ya Chineke na Chineke ọkpara, Chineke mmụọ nsọ, nụrụ ekpele anyị, ma nke ekpele na nzuzo, ma nke ekpele n'ihe. Ife anyị na-ekpe bụ ka ọ dịrị anyị mma, ekwensu ghara iji anyị ọchị, ka ndị ajọ mmadụ ghara ịmụ anyị amụ na ndụ a. Yes. Yes. Oh Lord. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Chimekwela ekwela abụ m nwa nke gị. Yes, Lord. Mgbe okwukwe m na-ada, esekpuru m n'ayọ gị nna. Ụzọ m gbachiri onye nwe meghere m ụzọ. Ọrụ ọma niile lụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ọrụ ọma niile rụrụ n'isi m ghara ịla n'iyi. Ekwela ekwela ka Ọkwa ịma na onye ọ dịara mma o chefuo nya ọ nọ na-ata afụfụ. Onye ọ dịara mma o chefuo na echi niile enwere ike afụ galọp. O chefuo ikpe ekpele, chefuo ịkpọku Chineke, chefuo ndị ya na ha, chefuo ndị ya na ha bidoro, ma ndị na-eso enyere ha aka n'ekpele. Mana Chineke anaghị echefu. Mana ayịyọ m bụ gị nwa Chineke, kpọtee ikpele na ana, ikpele na ana, maka ụzọ ka dị anya, ụzọ ka dị anya. Mana Chineke ga-edu anyị n'ije a n'afọ Jizọs. Amen.